Kọmishọna okwu gbasara mgbasa ozi dị n'aka na Anambra steeti bụ Dr. Law Mefo amego njem butere ya n'isi ụlọ ọrụ Anambra Broadcasting Service ABS nke dị n'Ọka ebe ọ nọ wee kọwaa mkpa ọ dị ịchịgharị ọnọdụ na ya bụ ụlọ ọrụ. Dr. Mefo ka ụdị akwa kpụchara ọkpụ na ya bụ ụlọ ọrụ bụ barista Onyekwelu Ndereka na otu ndị dịgasị iche iche so wee bịa na njem ahụ ka Kenechukwu Chukwudị kọtọpụrụ gị akụkọ a. N'okwu ya, Dọkịnta Mefo kwusiri ike na dịka Anambra si nwee mmadụ karịrị nde 10 bụ ndụ na-echekwuba ka enye ha mmụta zuru oke site na ihe mmepụta ụlọ mgbasa ozi nke ABS na ebe ọkacha mbọ gọọmenti na-agba iwetegasị ihe dị iche iche ga-eme ka Anambra steeti dị mma nyegara ndị Anambra yanakwa ndị bi na ya. Na oge okwu nnabata ya, onye bụ onye isi oche ụlọ mgbasa ozi ABS Maazị Molokwu kọwara na ABS bụ nke a na-ahazi maka ime ka enwee mgbasa ozi pụrụ iche nyegara ndị Anambra ọkacha n'ihe gbasara akụkọ ụwa yanakwa ihe mmụta dị iche iche nke ga na-ekwu maka obodo Anambra ma etinyeche akụrụngwa a ga-eji na-alụ ọrụ. Onye isi oche ngalaba na-ahụ maka ikpe nkwụmọtọ na mgbasa ozi ABS bụ Odoziakụ Juliet Amasiatụ yanakwa ndị isi oche ngalaba dị iche iche ndị gụnyere Lady Uju Ifediba, Odoziakụ Judy Jeff Nwabueze yanakwa Lady Tina Ekenta bụ ndị isi oche sonyere na agbamizu ahụ emere yana njem nlekọta ịhụ ngalaba ụlọ mgbasa ozi ABS ji alụ ọlụ. Site n'Ọka, aha m bụ Kenechukwu Chukwudị n'akụkọ ụwa ABS.